The emperor, the conqueror, the champion, the lion is here. trendybeats.com. Zobu zobu, enyimba master. Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Iye jamara dike ruenu, ekwe chenjigo. Iye jamara dike ruenu, ekwa dagarigo. Onwarunga basi, oneme kasi. Onwarunga basi, oname kasi. Ebube dike, ibe dike. Wani manaria, achaluko dike. Clear the road for Musabi. Step aside for the game changer. Onya neku maki aputago. Anga na babo na tani. Onwarunga basi, oname kasi. Onwarunga basi, oname kasi. Ebube dike, iwe dike kwe. Wani manaria, achaluko dike. More music on trendybeats.com. Your state branch, the very one-time president of Progressive. Yes, it's Chimereze. Yes, it's Chimereze. All are going to get fired. The very offload na agba ogugu cyber na agba ogugu zuru ezu omenyere President General Udoka Maka Social Club of Nigeria Ibadan branch the president of Kemwa ebu atuko baba na Kano oji afọ
Mba ka ese unu foto onye ekene m Kedere nwa chief n'ọsụ n'ebe na obere nwa chukwu ji chọọ ihe adịmọga nso ka mma ha ji nze mgbe nze ka nze ebe na-atụ mba n'ọsụ n'enyi n'ezigbo ifufe nnewi ezigbo mmadụ ọgara gidi na mgbo ha chief ọba gị jime Odoguna beach. Obodo ebe efi Ubana Obodo efi Ubana in Natica. Onye so kedu maka celebrity native doctor eze chichi. Ọgaranya nwere blọọgụ maka oji ya achọ okwu ebe ọ nọ. Ọgbakọ ibe na Nsugbe. Igodo special quality. Okay, man. Kedu maka agbara? Ejago. Kedu maka agwami ya? Agwami ya n'asịa. Ajibọmma. Na-enye mmadụ na mesudu. Asịrị na hotel na-ahazi ife. Agara m na onye ọga BP buru ọkụ mmụọ nke strength. Onye ọga nọgidere sị ka BP buo onye ọkụ mmụọ nke strength. Maka agwara m na akwa na-eburu onye nwere nwa abụ ịtọ. Ofu ụbọchị ịnwụrụ nke ebu ọrụ ebulata gị from mortuary. Nke ịtọ ọrụ adọnye gị n'ala. Ebe the last one. In the next 30 minutes, ụmụnna ajụwa mmanya ha, ndị ọga ajụwa mmanya ha, ụmụada ajụwa ebe dị orekwu na ha, mmadụ alaghị ihe. Ịrịbata gị. Yes, DJ, thank you. Ubana village community. I must thank you for that. I so I look at you. Ikwelle born now. 001. I say no. I say no. My your wife. I you were not here. I make no. Thank you for making today. I can have one first son in Lagos. I am a nana data. Shut down. DJ, let's go there. Let's go with your vibe. Yes, thank you very much. Because when I go, now snow away with the better wow. Chile can be better. Open lesson and took a dog. Open lesson. The young man for that. He finished and I for that dog. What you do is you look here.
about shame. He best say another shame. What was that? Even in my mom, I'm making a tie. You can actually consolidate this with salvation. Since the way salvation, what we take it. If you were when you keep a gun, that opportunity. If you were like an opportunity. If you need that material, they are material. Or you prefer so. Pourquoi nous dansons? Pourquoi nous dansons? Pourquoi nous dansons? Ameno, ameno, lantiremo, dorime. Ameno. Yadi kwa mimi Jehova something like that here. Brother, so no one again I'm talking. Even though I'm a boy, they work like I'm a boy. But my shit, my cards fast. Still on top, and my cup runneth over. I get this ass over, oh ass over, my baby. When that building is not high, I am a good bam. Hey, baby. I need a fear.
President General Onyerikanne, Progressive Oyo State, Chairman Managing Director, Oraukwu Hotel and Suites, Muslim Madonna Oleta, the Vice President, Abia Youth, Oyo State Branch, the Governor Oleta, the very one-time President, all progressive, the executive director, was right above Oh my
I've been dancing for so long, so long, so long. Yeah, I'm on my knees and singing. Da